ezinne akpọrọ ngogoro ole achọghịkwa m ịjụgharị ha gị onye pela gị ihe ipe afọ ele onye pela gị ivu ipe afọ onye pela gị ezinne akwenu ka ihe m jụga gị onye pela gị ivu ụlọ gị afọ nini wu ha ọ ga-akakwa mmasị gbara m iwu egega m ntị chetara ji ahụ ịga mmemme na field gị lọta ma gwa gị na enwere ụmụ okorobịa abụọ bịara nga abịa chọọ gị ichetara ụmụ okorobịa abụọ ahụ echi m nọ na-agakwara onwe m ha bịa jide m otu a kwụgwa m n'ime ọhịa bịa mere m ya ya mama mere m ihe ahụ Agha ga-esukwa esu agha. My lord and my lord. My lord and my lord. Mpago wenye dibia. Mpago wenye dibia. Chineke akpọla gị ọkụ. Chineke akpọla gị ọkụ. Onna gị wenye dibia ịkwa. Nnekpo. Ọ na-aga-anụ n'isi gị ka nkụ. Otu ego na ọbara ya gị asachapụli gị. A ga-eji ọbara nwa atụrụ na ọbara nkịta gwa ya ụgwọ ife a napụta gị n'aka nke nọ. Machi. Were mmiri na ọbara saa ahụ. Elijah were mmiri na ọbara saa ahụ na mmehie erika. Were mmiri come on go Chineke akpọgọ come on go. Were mmiri na ọbara saa ahụ na njọ erika. Were mmiri na ọbara saa no. Elijah were mmiri na ọbara saa no mehu na eriko. Were mmiri na ọbara saa ahụ. Were mmiri na ọbara saa ahụ na njọ erika. A ga-eji mmiri na ọbara saa no da. My lord and my lord, my lord and my lord, my lord and my lord. I got you on the talent so. Unu ga-eri apịpịa nsọ. A ga-eji apịpịa nsọ. Pịapụ unu ụbịam n'ime. Apịpụ ha ala ọnụ ụbịam. Maka Chukwu unu ga ihe ụlọ unu megodo onye ga-agara ọnụ. Kpọkpọ ọnụ mba sky. Ngwa, doru n'ala. Ụtalị na-agọzi elie. Ụtalị na-eburu m ọnụ n'isi ụtalị n'aha ọnụ. Ngwa. Onye tie ibido ahịa n'isi. Onye ọbụla nwee tonti.
kagbuo ebido ahịa n'isi ihe wee oriri nsọ unu ga-eri gị ya n'ọta riju afa gbazọ ị ga-agala onye akpa obi ngwa eo wee lụlụ ihe ọlụlụ eri egbulebe ngwa taa awara na-agbanụ ị ṅụrụ kaị gị bee ka ewu ngo ụda ịmụ nwa eleka taa elala ume ngwa ị ga-eri gị nọ ịlọ ya nwanje onye ndidi ụtalị nsọ agụziele ngwa dibu ihe nwa m ndidi amaka iyi ndidi ka uwe ị ga-ejiga ya nọkwa ịmana ịkpata ego adịdị izi ịkpata ego adịdị mfe imega ya n'ihe emega ya n'ihe si inwe n'ego gba gị na-ekokpu Chineke akpọ nkụ gba itiekpu m maka Chineke gị tiekpu m bido ahịa n'isi ngwa ihe ewe oriri nsọ ụtalị na agoziri agozi n'aha ọnụ ụtalị ngwakulite onye mee-ekpe m lite nwebere shuga na aghasara gị n'ahụ ihe na-eti ihe ụmụazị ibe gị bịa ga ananya 100 na-amaghị ile ala ịchịrị inwe ego galie ụmụazị ibe gị ka ha rigesi na-erisi kwa ụzọ n'ọhịa naanị ụtalị ka apịa gị na-arashi kama alụ mapịakwa anyị akwa gị nwa onye chịrị ihe ọkụ weta aka blak na-eji apịkarị aka gị ka aka gị edela aka gị ọbara anọdụ gị n'ahụ ị ga-aṅụ ọbara nekwa ihe m gwara aṅụ ngwa ote m nyere n'ihe unu bụ ọ ga-echekwaba unu atọ ihe ọbụla gbasara ihe ọpịpị ka unu nwee nekwuru ihe m gwara unu ka unu nwee makwa na ihe eji apị ihe ụbụrụ ọbụrụ onye ọbụla hụrụ ya na-apị mana ụbụrụ ọnụ a ga-eji ihe ụgbọ asachasị ụnụ ụbụrụ arịa ụbụrụ ochie niile n'ụnụ n'ime asapụ ya bụrụ ụbụrụ ọpịpị pịa ego ọnụ n'ime nke ka ibi ya ewu agada anọ n'ụlọ apị ihe mbido ya ga-anọ nge ị ga-aga n'ime ọhịa ị ga-anọ n'etiti okobere ọhịa abụla 12 ị ga-anọ n'ime ọhịa erila eri aṅụ na aṅụ ị ga-eyipụchi uwe gị jiri sọdros ọkwa otele kwa ịmụ ihe ahụ dros ya wụ ọkwa otele ị ga-eyi ọkwa otele nọrọ n'ekiti ime ọhịa abụla 12 erila eri aṅụ na aṅụ na-apị ịpịkata ma mgbada akwụdoghị ụgwọ kpọọ mba skal nge ị ga-apụta ebe ụzọ gbara anọ ụzọ gbara anọ nge ị ga-apụta ebe ụzọ gbara atọ n'ekiti ụzọ ngwa ishishi uwe m anwụ ọ na-ama mmiri ọ na-edo na ndụ nwoke gafee eghekwuli ọnụ nwaanyị gafee eghekwuli ọnụ ndị ị ga-eghe ọnụ ndụ wee na-apịrị ị ga-apịga anọ ada na epịtara ndụ ọkwana gị epịrị ihe ọdọ onye ndidi ị ga-anọ n'elu osisi gbara ngalaba atọ ma ọwa ole n'ọsọ dịgoro n'elu osisi abụla 12 nọrọ ngwa bụrụ ihe ọpịpị ṅụ nọrọ ngwa gị na-apị nnukwu ihe m gwara ṅụ gị na-apị ma ụra atọ ọṅụ ma ịma ara ahụkwala kpam abụla 12 na ụra agada aga n'anya maka ịra ahụ ha na isila ebe ahụ kọgbuo ndị mozi agadịkwa aghọta ṅụ ke nga ị dara lekwe ala ili nnukwu ihe m kwuru ọwa otu o mere ihe niile na ụnụ pịwa ya na ọpịcha ụnụ apịtara ego foto na maji n'ọba aka a ga-asa ụnụ isi ụda ngwa wepụchi ihe unu jiri ọnụ jide ya n'aka were mmiri na ọbara saa anyị ngwa 1 to go ha were mmiri na ọbara saa anyị na mmehie erika saa anyị mmiri na ọbara saa ahụ eze were mmiri na ọbara saa ahụ na mmehie erika si ya were mmiri na ọbara saa ọnụ na mmehie erika were mmiri na ọbara saa ọnụ na mmehie erika ọ ga-eji mmiri na ọbara nwa atụrụ
si ya were mmiri na ọbara nwa atụrụ sacha ụnụ njọ ya sama ụnụ njọ si ya were mmiri na ọbara nwa atụrụ ewo were mmiri na ọbara nwa atụrụ sacha ha njọ ọ ga-eji mmiri na ọbara nwa atụrụ sekpuru n'ala ya were mmiri na ọbara nwa atụrụ sacha ụnụ njọ ewo na ọbara nwa atụrụ sacha ụnụ njọ wepụ aka gị ya were mmiri na ọbara nwa atụrụ ya were mmiri na ọbara nwa atụrụ sacha ụnụ ukwu ọbara sa ụnụ n'ukwu ya were mmiri na ọbara saa ụnụ n'ukwu my lord and my lord, my lord and my lord. Nekpo. Osu. Oh. Oji adana n'isi ọnụ. Ndị na-eji m oji eji elu oji asị ụnụ ga-aṅụ ya aṅụ. Agada awụ na ya nwoke awụrụ ọnụ n'ụzọ ole. Ngwa. Ịhụrụ gị ji ikwu na. Ṅụma. Ihe ọrụ nwa agbọghọ ka e nyere gị anya ụzọ aga paa ya ka m ga-apụra nkwụ ihe na-eme isi ka nwa igo ngwa ụkọchị ekwula ahụ ọnụgoro ige ngwa kpọrọba ya na ọkpọrọ ya ụzọ ole n'ụfọrọ na anyị agada alụ ọnụ n'afọ nye m nonsens ngwa unu ga-agba m ọhịa asị m ọnụ gba m ọhịa unu na-ele m shi Chinotela ime ọhịa okpukpere mmanụ hụ ọnụ ọsọ ụnụ laga ụnụ elekwala anya n'azụ ndị eri anyị ga-eri ụbụrụ ahụ n'anụ ka ngwa bịa eme mma kerere nke m kerere nke m ole ndị na-abịa kerere nke m ole ndị na-aga chọọchị anyị bụ ụba kerere nke m kerere nke m chọọchị anyị bụ sọ okwu n'ụka kerere nke m ndị nne na-aga ụmụ agbọghọbịa na-aga ụmụaka na-aga ndị nna na-aga chọọchị anyị bụ sọ okwu n'ụka ministiri anyị bụ sọ okwu n'ụka kerere nke m kem ị chọrọ nwa ị chọrọ ego bịawa okwu n'ụka ị chọrọ nwa okwu n'ụka ebe niile okwu n'ụka n'ime ahịa ọ bụ okwu n'ụka ị chọrọ di ị ga-ahụ okwu n'ụka kerere nke m ị na-achọ nwa bịa kụrụ nwa na ime okwu n'ụka ị chọrọ ego bịa bụrụ ego na ime okwu n'ụka ị na-agba ọsọ unu were ọsọ gbakwuru okwu n'ụka were ọsọ gbakwuru okwu n'ụka chọọchị anyị ministiri anyị ụlọ anyị famili anyị ezinụlọ anyị ebe niile n'ime ọhịa ma n'ime ahịa ebe ọbụla hụrụ ha ebe ọbụla ha nọ kpamkpamkpam gbemgbemgbem gbogbogboo chọọchị anyị bụ okwu n'ụka chọọchị anyị bụ okwu n'ụka kerere nke m kerere nke m ole ndị na-abịa kerere nke m kem ole ndị na-aga famili anyị bụ sọ okwu n'ụka
na-abịa anya ọkụ na-abịa zere ha o famili anyị bụ ụka okwu na ụka kerere nkem kerere nkem ole ndị na-abịa kerere nkem ole ndị na-aga chọọchị anyị o chọọchị anyị bụ ụkpa okwu na ụka kerere nkem kerere nkem chọọchị anyị o chọọchị anyị bụ sọ okwu na ụka kerere nkem ndị nne na-aga ụmụ agbọghọbịa na-aga ụmụaka na-aga ndị nna na-aga chọọchị anyị o chọọchị anyị bụ sọ okwu na ụka ministri anyị o ministri anyị bụ sọ okwu na ụka kerere nkem kem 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 ị chọrọ nwa ị chọrọ ego bịawa okwu na ụka ị chọrọ nwa okwu na ụka ebe niile okwu na ụka n'ime ahịa o ọ bụ okwu na ụka ị chọrọ di ị ga-ahụ okwu na ụka kerere nkem ị na-achọ nwa o bịa kụrụ nwa na ime okwu na ụka ị chọrọ ego bịa bụrụ ego na ime okwu na ụka ị na-agba ọsọ o unu were ọsọ gbakwuru okwu na ụka were ọsọ o were ọsọ gbakwuru okwu na ụka kekekem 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 kagakam kem kekem chọọchị anyị o chọọchị anyị o ministri anyị o ụlọ anyị o famili anyị ezinụlọ anyị ebe niile n'ime ọhịa ma n'ime ahịa ebe ọbụla Bueno, ahora me voy a echar más bien. Porque también me tiene que camar. Tiene la voz de todo de que me da. Y ya tomo, ¿no? Todo de mucho más allí. Anh có cả món này nó bắt anh đang đào đào cái chỗ chúng sĩ vật phát tàu à cái điều kiện sĩ nó có kerere nkem kerere nkem ole ndị na-abịa kerere nkem kem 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 ole ndị na-aga famili anyị o famili anyị bụ sọ okwu na ụka kerere nkem kerere nkem kem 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 ole ndị na-abịa famili anyị bụ ụkwa okwu na ụka kerere nkem kerere nkem ole ndị na-abịa ọnụ ụwa na-abịa anya ọkụ na-abịa zere ha o famili anyị bụ ụkwa okwu na ụka kerere nkem kerere nkem ole ndị na-abịa kerere nkem ole ndị na-aga chọọchị anyị o chọọchị anyị bụ ụkpa okwu na ụka kerere nkem kerere nkem chọọchị anyị o chọọchị anyị bụ sọ okwu na ụka kerere nkem ndị nne na-aga ụmụ agbọghọbịa na-aga ụmụaka na-aga ndị nna na-aga chọọchị anyị o chọọchị anyị bụ sọ okwu na ụka ministri anyị o ministri anyị bụ sọ okwu na ụka kerere nkem kem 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 ị chọrọ nwa ị chọrọ ego bịawa okwu na ụka ị chọrọ nwa okwu na ụka ebe niile okwu na ụka n'ime ahịa o ọ bụ okwu na ụka ị chọrọ di ị ga-ahụ okwu na ụka kerere nkem ị na-achọ nwa o bịa kụrụ nwa na ime okwu na ụka ị chọrọ ego bịa bụrụ ego na ime okwu na ụka ị na-agba ọsọ o unu were ọsọ gbakwuru okwu na ụka were ọsọ o were ọsọ
knock that thing up to 5-6 times. Cerai biar bayi mi, orang balik yang ambil. Biar bayi mi, biar mana? Oh ni, sini, sini, mekulahi, mekulahi. Lihat emang, sini, sini, mama aku lagi no. Mo jili me shibu mamo. Hey! Hey! Tumuru mam. Hey! Amon lan mo. Hey! Hey! Ezinde. Where? Baby Mo. Oh, drink up. Nothing will happen. Get away from my time. Get away. Oh! I don't even my first now. Oh! Everyone, come on, leave me alone. Sit down. Baby yo! Drink up, nothing else. Baby yo! Every day here. Baby yo! Woo! You were the rise of my temperature. You were the rise of my temperature. Baby yo! Hey! Now baby you call them. Huh? Hey! We call them. That's why my dog then on top your body. Baby yo! Baby, I'm going to go to Angabi kono jiwo. Yes, you must sit down. Oji dogo. Kanye eju.